Nde wolo on Kashimezi. Makani Neku. After 10 or after 10 and I pay here. After 10. After 10, we have a 1 hour difference. I know 11:04 here. I think in Nigeria is 22:04. I think we have 1 hour difference. Yes. So I'm going to use my 2 minutes. Lolo Nekashimezi. I'm not going to waste time. Okay. But eventually, I continue on because consistency is the key. If you continue on what you are doing, people will hear you out. But he also actually Nnamdi Kanu is playing double game, and that double game is not going to help him. At all. Nnamdi Kanu Sokoto flying monkeys so nazo nobody all the game Nnamdi Kanu play. The same thing come our senator in Nagabaribe. Ada kangwa unkebe eziokwu ịmana ụmụ oge agwara Nnamdi Kanu go otu a ga-esi wee weta ụlọ sinete enyi na ya Abaribe ọsịwụ hapụ ndị a gerapụfa oife ọ na-eme ọ bịa gbacha agha okwu ị na-apụta ọchịrị ndị agha sowu na asụ na ọ bụkwa ihe ọ gwara agụ. And we want to tell him that you see all this game Nnamdi Kanu aga akpọpụta anyị hapụ anyị n'ezi. He's going nowhere. Ana m agwa unu kebe eziokwu Nnamdi Kanu is going nowhere. On this IPOB anyị ga-afụ isi ya. Those are our men that have died on this quest of self-determination. He must tell us the reason why he's doing what he's doing. I think the best thing we have to do now be say all this evidence. I got outsiders so that analyze who Nnamdi Kanu is. So another video get released now. I'm going to use the Biafra child watching again. May release a video to prove it beyond reasonable doubt. Nnamdi Kanu used Simon Eba. And you see that Nnamdi Kanu put in a court where I say, who are those beggars that are enforcing sit at home? Who are those idiots that are causing insecurity in Biafra land? That the Nigerian government should release him. Opota, Niaga end the insecurity. That was a game. But let me tell you people something. Nigerian government just worry and I will release that video through Simon Eba. Simon Eba there is no how Fulanis will release Nnamdi Kanu without them doing extraordinary things. And what is that extraordinary things? By unaliving our people, by causing insecurity in Biafra, and then Nnamdi Kanu knows about all these things. Yeah. Peter no Odoganya. Okay, so eventually about that now. Nnamdi Kanu is going nowhere. I open for IPOB I got fish here. And no Kayabu the leader IPOB. Utunsi Agwo no about my leader, but no Gabu leader the IPOB till Biafra. And the young Agwo from Munga, Yajikwe Biafra Pota. You must come out with Biafra. And I thank you very much. And continue your good work. Nze. What a punk. Mba, I come from here in style like a hungry kiss at the pitch. Come on, the thing on the long a lot of them na bia ba na akoro aka mgbe na mbito mgbe ikwubezi ihe ịmago ụwa ndị be anyị bụ mgbe ikwubezi nke ha feel na ọ dị. Okay, let's look at Nnamdi Kanu is not fighting for Biafra restoration. Nnamdi Kanu and his siblings are nothing but bandits and thieves. May Almighty God bless you and your family. Thank you, my dear. I almost thought that this woman is reasonable, not knowing that she is, that your mother is an animal. Okay. Okay. Network. Yes. Now your mama Biani, I thank you so much, my fans. One good thing about my fans, so they are on ground to answer any nonsense. Thank you very much for
this your support and continue to support me in the truth. Because unu na-akwado eziokwu m na-ekwu, ya bụ na unu kwenyere, anyị niile agaghị abụ n'ofu. That Ngozi Orabeze's face shows she is using Biafra to make money. Saboteur. We're not helping the Igbo. Sabotage. Gịnị ka a na-sabotage? Oh, Maazị Nnamdi Kanu bupụtara n'onwe. Nze, go ahead. So, Nze, can you hear us? Nze, ka ihe na-emezi netwọk a. We must face the reality. Oh, nwoke ọma TikTok, ndewo. Yeah, we must face reality. We need more of Lolo Nneka. Daalụ na ụmụnne m. Continue your good job. Ndewo na ụmụnne m. Munachi m, daalụ. Okay, Nze. Chi, can anybody hear me? You can talk if you can hear me. Madam Naya Mekwele live over 2 hours. Okay, when I think at this, so many people are carrying on comment section because she's speaking the truth. I got question a wall now. Oh, thank you very much. Long live Nneka Chimezi. I'm blessed. God bless you. Akwunu nụrụ ife one of our brother kwuru na this program Lolo Nneka Chimezi. Akwunu nụrụ ife o kwuru ebe a, unu kwuru afọ ọgbọ. A lot of people are not happy and some of unu will understand. And I come with a lot of people who are not happy amampụta nkwu okwu. Ịghọtago? Nwee ndị na-ajụ ajụjụ, nwee ndị bụ na ibuka na-atụfa maka ụmụ nkịta ego nke juru na social media gị bụ ikwu maka Nnamdi Kanu, they will descend on you. Ngwa gị mmadụ one reachgoro out to me na recent video mme na-ekwu na Nnamdi Kanu is not above IPOB. And if abụ the fact, then Nnamdi Kanu is not above DOS. If abụkwa gịnị bụ the fact, ahụ niile ịma na o nwere ebe ọkwa ya ma na IPOB ka ọ na-erid. Ịghọtago? Ife a na-ekwu okwu ya bụ ka enwee peace na be anyị. We don't want division, we don't want any more confusion. Onwe ife na-abata n'ala Igbo ya mara ebe datin si. A sị na ndị Fulani herdsmen na-eme anyị attack, ya ma na ndị Fulani herdsmen na-eme anyị attack, mara ka esi deal with them. Ọ bụrụ na confusion ga-adị everywhere, attack bịa side attack abịa, anyị ayarazi ama nke a na-aya. Do you understand? Imagine na o nwere ike insecurity a na-afịa na be anyị, a na-erebere na ha nche niile bụ ndị Fulani herdsmen. Why that na o nwere ike ọ bụ mgbe na o nwere ndị be anyị na-arụ da ọjọbọ. Ifuru na ya bụ okwu ama ndụ anyị anya, anyị ama mmakwudi sef ka anyị si wee zonye ọkpa wee chọba ya bụ ife danara na mmiri. Do you understand? A lot of people are not happy. I'm just being honest with you. A lot of people, especially this issue of akọlọgbago DOS, ndị otu autopilot a na-akọ ndị DOS analụghị ego na Chike Dozie m mere Ntamefi Morocco, Chika Nwolu ji wee mee nke ọzọ mee nke ọzọ. Onye ọbụla nwekwa good and bad side of it. But if anyị na-ekwu okwu ka anyị mara na ofu entity ka anyị na-edele with. Ịghọtago? Onye ifuru kwuru okwu a na that video afọ, ọ bụ na ị mara onye ị mara that na something is wrong somewhere. Ịghọta ife m na-agwa gị, ekenekwenu m unu, emesịa chịkpọ mkpọrọ iyi, ịkpọ iyi na ịkpọ mmadụ sabo, ịkpọ mmadụ Fulani blood, ịkpọ mmadụ agent of zoo, will not solve any problem. And onweghị ife ihe na-akọ na-emetụta onye ọbụla. I'm just being honest with you. Mana some of unu nghọta na-afịa unu alụ, because onwere ife dị iche ndị Fulani herdsmen nwanne na some of unu na-support Nnamdi Kanu. I'm just being honest with you people. Ịghọtago?